Former Governor Willie Obiano Akpokodi Kagule. All the Catholic bishops, as at the date, Father Nwagala, okay, Brian and Newi, one name Father Oliver. Causing the data, na Father Nwagala causing the Malahola. Onye bụ niche nke bụ eziokwu ọhụrụ egwu ife mmadụ chukwu kele ya eme m gbata m ife a na-asị ikwu na m chere olu tata ọ maka that mentality ka ndị mmadụ wee hapụ ịda mba n'okwukwe mana fada egbunukwu n'ukpuchie ya ụna kwukwuru sọ na-emie onya ndị agha dị spiritual maybe na-eyi castle or whatever onwe ya na-akpọ spirituality original one ndị na-asọ nsọ ọnụ na-asọ nsọ fan na-ebu ya dị heavy for you people ndị na-akwụ n'eziokwu even when n'eziokwu will cost you your food wesị ka njọ unu Edmund Fada atowuru suru mi ọkụ ka ọ n'ọkụ gbawuru una afukuru so na mi no nwa agbara una mo bife wa agbara ọkụ ebe ga no we ka unu with all your money with all your power we gwalu ndị mgba na ndị egede my father, my brothers, my elder sister ndị recognize as ndị agha afụ anya mụ na ha dịka mma Ifeanyi ụba wee gwazie Fada Nwagala ewozi a na Nnewi wee kpụkọta ifere na mụ na ha all threat but it's a promise onye ọwụ naturally move ka ọ da kwenchi ya eziokwu ahụ kwuru tata onye a ya họrọ between cancer nke ọ eji nwe wee nwụ ma heart attack nke ya down, things will not continue the same way. If any will tell me not to go for the Nwagala, so me oko, when an MB investigation, don't come out going to be you. And if I won't put that when I have you, Kafada, you want to see a musu. Ka o we wulu na ho Fada aburie o we wu no ho katel ni Fada bia no ntogbuo yo nwo esuobe ọkụ ka eji we hapụ onye gbulie na ọdụ free na akwụghali ọ nke aka che wute Fada Nwagala o wese ka ngwu na ọwụ na nwa amadi ahụ na-emeghị ife a na-eme onye gburu mmadụ n'ọnya ka ọ ya ewere ikpeazụ ọkpa n'isi bidolo onye wu gọvanọ nke ife amelu maka na ọyụ Katọlik akpọkọ iwe so ndị ụka kpuchie alụ onye unu gburu ugwu nwa agbara wu mmụọ ezikwara m ozi ọ gwara m ka nzuo maka na alụ anyị atọzie na-akwọ nwa na-atụ ime na-amụ nwa na-aga. Now back to the matter on ground. Video no one na check it out video Mr. James Lewis. Ihe ọbụla gbasata alụ ọnwụ mmadụ enerimiji ike eti ọnụ because two things na-egbu mmadụ n'ụwa ijeti ọnụ n'ihe na-amarọ and ijeti ọnụ that has to do with ihe that has to do with ọnwụ mmadụ because ndị Igbo na-etu n'isi na onye na-amụrụ ka esi wee nni ozu chọrọ ịbụ obido n'ọkpa bikono do I still repeat and I still stand on my ground. What Akachaam has become today, Mr. Lewis, should be solemnly
held responsible and accountable to the church, especially to the Bishop of Nnewi Archdiocese. Bishop Benson contributed to Iheneme, to the human being and to the person Mr. James Lewis has become today. Why did I say so? Even one mentality in the Catholic, especially in the Catholic, let me just say it in the Catholic. Hana sina ufuonya na oneti amema keta mara no ufuonya biara. I say it categorically that na ine ekuo na, and then what happens to the Bible verse that says that na onye na achi igwe atụrụ nwere igwe atụrụ 10 ofu wee gbapụ, ọ hapụ igwe atụrụ 9 ahụ jechi ofu ahụ ọsọ. Anyị na agụta ya na Bible. Bishop Benson, a lot of people will get encounter with you that did not write something good about you. For you in the video, go and do your findings by yourself. Now, Akachaam bịa kwuo okwu maka mmadụ nwụrụ. Father Pibula Pibubuwe. This is not the first time I'm hearing this kind of thing. Go and make your investigation, because now, Obulone Monye Majos very well. The current Archbishop of Abuja, I served under him Mbono na Jos. And I'm trying to educate something na Mampafa. Mana J3 say the history after Onwo Bishop Ganaka. J3 say history very well. Kemaloko onye nka si bata na ọchịchị. Kemaloko si bata na ọchịchị. Mankuzuka more than that. Then J3 say ihe me father aha. Chọrọ m ịkpọ afa mana during your history, je jụọ mmadụ sị ha kedu ihe mere fada ahụ asị na ọkụ gbagburu n'ime ụlọ. Kedu ihe mere ya? Because mgbe Akachaam na-ekwu okwu, it flashed my mind back to something. And Akachaam kwuchara okwu wee sị Ebubedike, onwe mgbe o kwuru okwu sị na Ebubedike isi na m na-asị asị. Go and do your findings. And for him to come out publicly na-ekwu ihe like this, which means na something is wrong somewhere. And I will still stand my ground and we na today. Ihe ọbụla melo Akachaam, the church should be held responsible. Because this issue should have been avoided right from beginning. And I'm a church. This issue could have been very, very much avoided. Okuana onye ọbụla meyin actually slip pass ya na kpu n'ime. And many people are trying to too much to expose the politics in them, and you people need to expose here. Because now when God started to, when the time has come, Jesus will the merchandise in the church. Instead of feeding away the broken, you people are destroying the people but anime church and send them to become rebels in the society. Church is where you take solemn lens, you take, they welcome you, they heal you, they guide you. Manaketa church in it is they will break you, they will wound you, and in society, they have nothing good to write home about it, then you became another nuisance and a complete disaster to the society. You people should take your time. Bishop Benson, the earlier you retrace this, the better for you. Bishop Benson, the soul of Akachaam, you have made his soul. God will ask you the question, because you have the right, you have the privilege, the time to do the right thing. Inondo nafo nekwihe na apụta na kita. Ngwazi amihu unu ejiwe emelo kwala nka alacha. Odikwan.